Igbo ọzọkwa, ọkụkọ ara na-ayị fụ egbe agbụ na-eme, isi ajụọ ya oyi. Tụpụrụ nkịta ọkpụkpụ n'iro, hapụrụ ya n'ọgụ ya na ndị mmụọ. Ọ tachara akị tụfuo okwute, o chere na akị ama ngụ ya ọzọ. Onye soro ụtọ ọgbọnọ, ọ rahụ n'ukwu adọ. Onye iberibe bi ya gara ahịa ree mma ya were ego mma ya goro ọbọ mma were nataba. O loro agụba na-aṅụrị ọṅụ, ọ nyụọla nsị. A tụọ anya na m ahụghị, e kee nwata ọkpọ. Ana m emere onye isi ukwu ebere, ọ bụ mụ ga-akwara ya okpu. Mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya. Mgbe nne amụbeghị ọchịagha, ọkwa ndị ọgụ na-agarị. When you place a lot of importance over your life, mba, agaghị m akọwa ya, you know the reason. Ị ma na ndị Igbo tụrụ ilu si na na onye a tụọrọ ilu kọwara ya, ị ma na ego eji nụta nne ya nara n'iyi. My good amiable family, enwere onye ji ego eji nụta nne ya lara n'iyi. Ịghọta? For that purpose and reason, agaghị m akọwa ya. Chill. Let's continue. Ọkụ mụ jiri hụnye ji n'ọkụ ka mma, nke na-agba achara ka m amaghị. Mbe na mbe gaa ahịa, uru anaghị adị ya. Nwa ọkụkọ kpuo olu, nne ya arapụ ya. Eze nchi fọgodo ofu, ọ ga na-egwu achara. Egbe bere, ugo bere, nke si ibe ya ebela, nku kwaa ya. Ngwa, ọ gwụla ka ọ ha m nọ n'ụbọchị nke taata n'ihe gbasara ilu ụbọchị nke taata. Ngwa, ka emesịa.